Jesus! Baba. Ị na-agụwazi egwu ụka. Na nkiji maka ya wabịa ka ihe mmemelu. This year emie 30 years mmepere ụlọ ụka. Jesus! Ọ na-ele enweta ha na ndị ụka m ụfọdụ aha anyekwa onyinye. Anọkwana n'obi abụọ. Anọ na n'iri uju. Kpebiela onwe gị ike ahụ. N'ihi ga-echegharị. Isiri ọgịnị. So ihe eme m ka nna afụ ụzọ na-afụ onye bịakwa ha n'ozugbo afọ m ya nata ezigbo ego. No. John 3:16. John 3:16. For God so loved the world. For God so loved the world. No. And he sent his only begotten son. And he sent the only begotten son. That whoever believes in him. That whoever believes in him. Live everlasting life. Shall live everlasting life. Ababa Psalm 23 from verse 1. Abama San. Mana ọ bụ dị aka anyị maka ya wee bịa. Ihe akụkọ egwu. Ị chọrọ ike mbute. Ị na-achọ ego mbute. Ịchọ mma ndị na-agwa jọ. Ị afọ ihe ịfụghị ịchọ. Jehova bụ onye na-asị ndị ka atụrụ. Ekwuzi na. Adịghị ihe kọrọ m. N'ebe ịta ihe nke ahịa ndụ m efikọrọ okpurukwu isi. Ọ na-eme m ka mmakpuru na okpurukwu isi nke anọ. In the presence of my enemy. Ọ na-edu m nwayọ n'akụkụ mmiri Jordan. Ọ na-etewe isi m mmanụ. Ọ na-eme nke mmakpuru n'ebe ịta anyị nke ahịa ndụ m. Ọ na-edu m nwayọ. Isi ebe abụọ kịta enwere m tụwa ntụ. Ị na-achị ibute ike. Mmụọ na-ebe a na-anụ ụmụ ụkọrọ ji na-akpọ m ihe. Akpọ gị nwayọ ibu onwe ike. Mmụọ na-ebe ebuteghị ike. Ị na-achọ ihe ebe dị ike. Ebumike wee nọdụ n'okpuru afịa na-adasasị mmiri. Ewen iwe. Iwe ga-adị n'ọkụ ka nnabazie. Ewen iwe. Achọghịzi m agwọzina. Biko. Mba, na-anọrọ ka m gwọọ ọgwụ ka m fie ihe ike. Maka ngebe otiti anaghị abụọ anọ na iri uju. Kpebie enweghị ike ahụ. Ị ga-echegharị